Ndị be anyị, kedu ka unu mere taa? Ndewo. Um, tupu mbido eme ihe nkiri or get to say cool exercise, the work that we're doing today, like exercise, the work. Tupu mbido ọrụ ịmụta Igbo m chọrọ ime taa, m ga-eme m kwesịrị ịkọwa unu okwu n'asụsụ Igbo ruo nkeji iri. Chere ka m chọta otu m kwesịrị isi ekwu ihe a. Ọ dị ka m kwesịrị isi maka nkeji iri kama ruo nkeji iri. Ọ bụrụ na ị ma ihe dị ezigbo okwu otu m kwesịrị isi ekwu ihe a, biko dee ya na ngalaba okwu. Ihe m chọrọ gwa unu maka ya taa bụ mgbe unu na-ele onyonyo a, ọ nwere ike ịdị ihe dịka ọnwa April, maka na ana m echere tupu gbasa onyonyo ndị a maọbụ upload ya. M si gbasaa ya maọbụ upload ya. Ama m otu isi ekwu upload n'asụsụ Igbo maka na anyị enweghị teknụzụ a na mgbe ochie. Mana ugbu a ọnwa March, ọnwa taa bụ ụbọchị mbụ na Igbo class m. Anọ m na ihe nkuzi nke kedu bụ Igbo class site na onye isi aha ya bụ Derek Ọfọdụnwa. O nwee YouTube channel a na-akpọ The Medicine Shell. Kedu ihe a ọ kwụrụ m ụgwọ ịgwa unu maka ihe a ọ bụrụ ad. Ọ ihe m chọrọ ikwu maka ya maka na ọ ihe m na-eme ugbu a. Ekwuru m ya ụgwọ ịbanye na klaasị ya. Ya mere nwere ike m chọrọ ịkọwa unu gbasara otu ọdịdị ọnọdụ, like the situation, like my experience essentially. Kam degasị ụfọdụ okwu na-enye m nsogbu taa. Jụọ onye nkuzi echi maka ya ka m mụta ọtụtụ okwu ọhụrụ. Chere. So experience bụ okwu m chọrọ ka ọ tụgharị, ka ọ nye m aka tụgharịa. Taa bụ
ụbọchị izizi m na-aga Igbo class a. Igbo class a bụ advanced Igbo class. Kedu Igbo 3 class. Maka ndị dị advanced. Na ihe na-eso class a bụ enwe coach, Igbo language coach, onye kwesịrị inye gị aka na na-eso asụsụ Igbo. Igbo coach a achọrọ m kwesịrị nwee kọwaa ya akụkọ gbasara ihe ọbụla m chọrọ ikwu okwu gbasara ya. M chọrọ ya kwa ụbọchị. Anyị na-akpọ onwe anyị na ekwentị na-akọwa onwe anyị gbasara na-akpa nkata n'asụsụ Igbo. Adị m excited. Excited bụ okwu is a word that I use a lot, mana amaghị m otu isi tụgharịa n'asụsụ Igbo. So ya mere m ga-ajụ onye nkuzi ka ọ tụgharịa ihe maka ịtụgharị okwu excited na asụsụ Igbo. So adị m excited n'ịmụta Igbo na n'usoro a, n'ụzọ a, maka na enwe usoro. They have a structure to otu ha na-ekuzi ndị mmadụ asụsụ Igbo. So ekwere m na m ga-amụta asụsụ Igbo mgbe izu 12 gafeela. M ga-enwere ike so asụsụ Igbo ọfụma maka na m ga-etinye uche m niile n'ime ịmụta asụsụ a. Unu ga-ahụ mgbanwe m ga-enwe n'otu m ga-esi ekwu asụsụ Igbo. Unu ga-agwa m ma asụsụ Igbo m na-asụ ma ọ dị mma karịrị otu m na-eso ya na mbido. Taa bụ ụbọchị mbụ. So ya mere unu nwere ike ịhụ otu m na-eso asụsụ Igbo ugbu a, hụ otu m ga-asụ ya mgbe mgbe m mechaa klaasị a. Unu nwere ike gwa ma m mere ọfụma ma ọ bụ klaasị a ọ dị, is it worth it, anyị nwee otu nkeji fọrọ ka m ji ya agwa gị ihe m na-eme ugbu a. Na nkeji mgbe nkeji a gafee, m ga-ebido exercise. That's another word I need to learn. M ga-ebido exercise a mgbe m na-ele onyonyo mmadụ na-ekwu Igbo. M ga-ede ihe o kwuru, ga-agụ ya
ihe m na-eme n'onwe m na-agbalị ịmụta asụsụ Igbo n'onwe m. Ana m eme ihe a emere m ihe dịka ihe a ruo afọ ọ dịka afọ asatọ. I've been doing this for 8 years. Na-ekuzi onwe m asụsụ Igbo, mana ana m ụfọdụ ihe ọzọ ịmụta asụsụ Igbo, mana ihe a bụ ụzọ mmụta nke m. Ka m bido achọ m tupu oge, achọ m igbu oge, ka m bido chere ka m weta okwu nwanyị ya. TikTok, akara TikTok ya bụ anyanwụ ụtụtụ. Ọ na-ekwu maka ahụike, ụfọdụ okwu gbasara ahụike. Ka m bido. Okwu gbasara ahụike, ihe nwere ike itere nwaanyị dị ime afọ ime ya. Nke mbụ, ọrịa ịba. Anyị ma na oke ahụ ọkụ na oke ọrịa ịba nwere ike itere nwaanyị dị ime afọ ime. N'ihi ya, mgbe ahụ ọkụ yawara gị maọbụ na ichewere na ị nwere ọrịa ịba, gaa n'ụlọ ọgwụ ka elekọta gị nke ọma ma nye gị ọgwụ kwesịrị ekwesị. Ọzọ bụ ọrịa shuga. Ọrịa shuga nwere ike itere nwaanyị dị ime afọ ime ya maọbụ kpatara ya ihe ndị ọzọ. Ọzọ bụ ọbara mgbali elu. Anyị ma na ọbara mgbali elu nwere ike itere nwaanyị dị ime afọ ime ya maọbụkwanụ buda nwaanyị ahụ dị ime egbu, gbuo ma nwa, gbuo ma nwaanyị dị ime. Ọzọ bụ low progesterone. Progesterone bụ homonu na-adị n'ahụ nwaanyị, na-enye aka edozi akpa nwa, ka ọ ga-abụ na ọ bụ na nwa abanye n'afọ na akpa nwa, na o nwere ike ịnọdụnwu afọ ime ahụ wee ruo ogologo o kwesịrị iru. Mana ọ bụ na o zughị ezu, nke a ga-eme na nwa ahụ agaghị anọ n'ebe ahụ. Ọzọ bụ cervical incompetence. Cervix bụ ọnụnụ akpa nwa nwaanyị. Mgbe ọ bụ na nwaanyị dị ime, ọnụ akpa nwa ya ahụ enweghị ike imechinwu, maka na o kwesịrị imechi emechi ruo ọnwa 9 mgbe nwaanyị kwesịrị ịmụ nwa, mana o kweghị emechi. Mgbe ahụ afọ ime ahụ nwere ike ịpụ. Ọzọ bụ rhesus incompatibility. Nke a bụ ihe m ga-eme ihe onyonyo iji wee kọwakwuo maka ya. Mana mgbe ọ bụ na ọbara nwaanyị dị ime na ọbara nwa ya agakọghị nke ọma, ka nwere ike ime ka nwa ahụ pụọ. Ọzọ, ise anwụrụ, ịṅụ ọgwụ ike, ịṅụ ọgwụ aghara aghara, ma ọ bụkwa na ịṅụ mmanya na-aba n'anya. Ngwa sonyere m, gbasaa ozi a ma tinyere m aka n'akara ịhụnanya. Ka emesịa. Eji m nkeji 25 mee exercise a. Ọ dịka ama m okwu ntụgharị exercise ma echefuru m ya. Ka m bido ihe ọzọ m kwesịrị ime ugbu a. M kwesịrị gụpụta ihe m dere site na onyonyo ahụ m lechara ugbu a. Lechazie ugbu a. Lecharazie ugbu a. Ka otu si ekwu ya? Is it I just finished watching? Anyway, forget it. M kwesịrị gụpụta ihe m dere site na onyonyo a. Mgbe m na-agụ
ihe mgbe m na-agụpụta ihe m dere n'akwụkwọ a, m ga-tụgharị tụgharị ahịrịokwu uh, n'otu n'otu gbasara site na um, ihe nwaanyị a na-akọrọ anyị. Ka m bido etufula oge. So okwu ọ na-ekwu wụ gbasara ka m just gụọ ya ka m gụọ ya ka m gụzie ya. How do you say ihe na-agbagwoju m anya bụ otu si ekwu, because o nwere okwu na bekee ana m eji express na mgbe m na-esi let me just, like okwu a just, mgbe m na-ekwu just, go to see all the guy all like it's just a little something, it's like a polite way of just like minimizing him name. So otu si ekwu ya n'asụsụ Igbo, ana m eche na all suffix nke z, like ka mmezi ihe a, mana ama m ma ọ adị m correct na ihe a. So ka m dee ya na my list of ihe m ga-ajụ onye nkuzi echi. Okay, ka m bido. Nwaanyị ahụ si okwu gbasara ahụike, ihe ọpụta bụ a lecture on health, a health lecture. Ihe nwere ike tere nwaanyị dị ime afọ ime ya. That means things that can cause miscarriages to a pregnant woman. Nke mbụ, ọrịa ịba. Echefu m ihe ọrịa ịba bụ, adịka all malaria. Ka m chọta ya na Google Translate. Ọrịa ịba. Mba, ọrịa ịba bụrụ fever. What is ọrịa ịba? Translate ọrịa ịba from Igbo to English. I'm all malaria. I'm all malaria. All malaria. Mana osina Oriba is standard Igbo, translates to malaria or fever sickness in English. Fever sickness. All ihemere hasina iba. Oria iba, fever sickness. But come go try here. Osina nke mbụ ọrịa ịba, malaria. Because I'm not malaria. I'm na oke ahụ ọkụ. So we know that fevers, so mgbe ọ na-ekwu maka fever, ọ na-asị ahụ ọkụ. So ọ sị na anyị ma na oke ahụ ọkụ nọ na oke ọrịa ịba nwere ike itere nwaanyị dị ime afọ ime. So we know that a serious fever in a serious case of malaria can cause a miscarriage in a pregnant woman. N'ihi ya, mgbe ahụ ọkụ yawara gị ma ọ bụ ichewere na ị nwere ọrịa ịba. So as a result, when you have a fever or you think you have malaria, gaa n'ụlọ ọgwụ ka elekọta gị nke ọma ma nye gị ọgwụ kwesịrị ekwesị.
So go to the hospital so they can take care of you well and give you the appropriate medication. Ọzọ ọrịa sugar. Else, the next is uh, diabetes. Ọrịa sugar bụ diabetes. Ọrịa sugar nwere ike itere nwanyị afọ ime ma ọ bụ kpatara ya ihe ndị ọzọ. So ihe okwu bụ na diabetes can cause a miscarriage or um, other things, other complications, other pregnancy complications. Ọzọ bụ ọbara mgbali elu. Ama m na if you ọ bụrụ na ị legharị um, ụfọdụ onyonyo nọ na ma YouTube channel, ị ga-ahụ na enwe m onyonyo onye Igbo mere gbasara ọrịa mgbali elu. Ihe bụ um, high blood pressure or hypertension. So ọ sị na ọzọ bụ ọbara mgbali elu, which is high blood pressure. Anyị mara na ọbara mgbali elu nwere ike tere nwanyị dị ime afọ ime ya. So we know that um, high blood pressure can cause a miscarriage in a pregnant woman. Ma ọ bụkwanụ buda nwanyị ahụ dị ime bụ ma nwanyị dị ime. So she said it can also, high blood pressure could also kill the pregnant woman as well as the child. Ọzọ bụ low progesterone. So the other thing and the next thing is low progesterone. Progesterone bụ hormone dị n'ahụ nwanyị. So progesterone is a hormone in the female body. Ihe m ga-ekwu gbasara progesterone, the words okwu progesterone na okwu hormone, ndị a bụ okwu bekee maka na anyị enweghị okwu dịka progesterone na hormone na asụsụ Igbo, n'ihi na anyị enweghị ngwaọrụ na mgbe ochie. Anyị enweghị ngwaọrụ eji ya analyze ihe dị n'ime ahụ on a microscopic level. Ịmara these chemicals, these chemicals. So ya mere anyị enweghị okwu dịka progesterone maọbụ hormone n'asụsụ Igbo, mana ihe ndị a anyị nwere ike kere n'onwe anyị. Progesterone bụ hormone dị n'ahụ nwanyị. So progesterone is a hormone in the woman's body na-enye aka edozi akpa nwa. So the job of the progesterone is to support or prepare the womb of the woman, or the uterus, the place where the child is carried. Akpa nwa is like the bag of the child, so the uterus, edozi akpa nwa ka ọ ga-abụ na nwa banye n'afọ n'akpa nwa, so that the child can enter into the womb. So it prepares the womb so that the child can enter into the womb. No nwere ike nọdụnwu afọ ime ahụ. No nwere ike nọdụnwu afọ ime ahụ wee ogologo kwesịrị iru. So that it can also stay in the womb as long as it's supposed to stay. That's what I think that says. Mana ọ bụrụ na ezughị ezu, so if there isn't enough progesterone, nke a ga-eme
nka ga-eme na nwa ahụ agaghị anọ. And then, so she said, this will result in the child not staying. And then there was something that she said that I couldn't quite hear. She kind of mumbled it. If you go back and listen to it and you know what she said, because dezie ya na ngalaba okwu ka mma ihe o kwuru, because I know game ihe o kwuru ọfụma. So she said, nka ga-eme na nwa ahụ agaghị anọ. I know me ihe o kwuru. Next, she said, Ozobo, cervical incompetence. So the next thing is cervical incompetence. Cervical incompetence bụ okwu bekee ọzọ. O jighị okwu Igbo ikwu cervical incompetence, mana eche m na anyị nwee okwu Igbo nke pụta cervical, nke pụta incompetence. Incompetence bụ, ime ihe ọjọọ, like ị na-ime ihe ọfụma. So ama m na enwere ike ịtụgharị okwu a na asụsụ Igbo, mana ọ dịka ama m ihe mere omeghị ya. Ọ sị na cervix bụ ọnụ nọ n'akpa nwanyị. Mba, ọ dịka ọ sị akpa nwa nwanyị, akpa nwa. Edere m akpa nwanyị, ọ dịka ọ sị akpa nwa, because ọ bụghị ihe dịka akpa nwanyị, ọ akpa nwa. Cervix bụ ọnụ nọ n'akpa nwa. Which means cervix is the opening at the end of the uterus. That's the cervix. Mgbe ọ bụ na nwanyị dị ime, ọ na-akpa nwa ahụ enweghị ike imechi. So when the woman is pregnant, the cervix can't close. Enweghị ike imechi nwa maka na o kwesịrị imechi emechi ruo ọnwa itoolu mgbe nwanyị kwesịrị mụọ nwa. So the cervix is supposed to close when a woman is pregnant for 9 months until she's able to give birth to the child. Mana okweghị emechi mgbe ahụ afọ ime. Mana okweghị emechi mgbe ahụ. Mana okweghị emechi. So she's just finishing the sentence. She's saying, since the cervix is supposed to, like, when it can't close, but it can't close. Mgbe ahụ afọ ime nwere ike ikpụ. So when it can't close, that's when the pregnancy can leave, can terminate, cannot come to completion. Ọzọ bụ, so she's now talking about another thing. Ọ dịka ọ sị Reese's incompatibility. Reese's bụ okwu bekee. Incompatibility bụ okwu bekee. Mana that Reese's is a medical term that I'm not familiar with. Mana ama m ọ nwere ike, n'ihi na anụrụ m ihe niile o kwuru na the video n'onyonyo a. Ama m na ọ bụ ihe gbasara ọbara. So ka m gụchaa ihe a. Ọzọ bụ Reese's incompatibility. Reese's incompatibility. Nke a bụ ihe m ga-eme ihe onyonyo. Nke a bụ ihe m ga-eme ihe onyonyo iji wee kọwakwuo maka ya. So she's saying that she will make another video explaining this Reese's incompatibility thing. Mana o kwuru obere ihe gbasara Reese's incompatibility ebe a. Maka mgbe ọ bụ na ọbara nwanyị dị n'ime na maka mgbe ọ bụ na ọbara nwanyị dị ime na ọbara nwa ya agakọghị nke ọma, nke a nwere ike ime ka nwa ahụ pụọ. So she's saying that when the pregnant woman's blood and the blood of her child are not compatible, that's that agakọghị that she said.
is incompatible. See, I nwere okwu Igbo o nwere ike iji ekọwa some of these things mana ọ na-eji aha bekee ịkọwa ya maka na maybe ndị nọ na ndị na-arụ ọrụ nọọsụ nke dịka onye ahụ na-eru ọ dịka ha nwere ike ịghọta ihe ọ na-ekwu mgbe ọ na-ese ihe dịka rhesus compatibility ma ka ọ dị mfe maka ndị a ọzọ isi anwụrụ, so she's now naming some more things. Ọzọ ise anwụrụ, ịṅụ ọgwụ ike. So ise anwụrụ is to smoking. Ịṅụ ọgwụ ike. So she said, I think that means to take a strong medicine, take strong drugs, or take strong drugs. That might mean hard drugs, like like street drugs. I think that might be what that means when she says ọgwụ ike. And then she says, Ingo Ogwarara. So I don't know what Ogwarara is. I've never heard that term. I can ask my teacher tomorrow. Echi. When we can draw Echi. Mobu Ingo Manya Nanya. So that means or drinking alcohol. Ngwa sonyerem. Okay, follow me. Basos, yeah. Share this. Matinyerem aka nakara ihunanya and like the video. Gemesia, she's now saying bye. So, Olotus Unusi me. How do you guys think I did? Come there, ingu ogu arara na. Ịṅụ ọgwụ ara ama m ihe ọ pụtara na asụsụ bekee, so m ga-ajụọ onye nkụzi m echi. Ụnyaahụ is ụnyaahụ yesterday or tomorrow? Tomorrow, yesterday or tomorrow? Anyway, I'll just say echi and echi garaga. Those are the ones that I remember from when I was younger. Okay, kam kwụsị ebe a maka na ike agwụla m. Achọrọ m ikwu na daalụ maka ile onyonyo a. Daalụ amamochusekwu, especially daalụ nke ukwuu. Daalụ ihe dị iche. Ihe dị ezigbo iche. Amamochusekwu, especially. I'm just making stuff up now. Ọ bụrụ na ị lechara onyonyo a site na mbido ruo na ugbu a ruo na njedebe, daalụ maka na ama m na ị dị invested, ị na-etinye uche gị mana akwụrụ okwu a na onyonyo gara aga gbasara that invested. Ana m achọ ya na Google Translate ha sị na itinye ego mana invested nke m na-ekwu maka ya bụ invested like mentally, like through your heart and your mind and just like that. So ama m na ịdị ịchọrọ ihe ọma na ndụ m. Ịchọrọ ka m mụta Igbo, ịhụrụ m n'anya, ịchọrọ ka m mee ọfụma. So daalụ maka ile onyonyo a. M ga-emekwa ya ọzọ ụbọchị na-abịa abịa. Ama m ka ọ bụ echi ma ọ bụ nwanne echi, mana m ga-eme ụfọdụ. M ga-emekwa
onyonyo ndị a ka m maka mostly ka m mụta asụsụ Igbo ọfụma. Ama m otu isi ekwu mostly or more so. Mana m ga-ajụ onye nkụzi m echi. Daalụ. Ka emesịa, ya gazie.